matakambo onye mata Jesus agaghị m ezezo onye matakambo onye matakambo onye mata Jesus nwata nwinyanga osikpọrọkwa a na-ele anya ọdịda nke dị ndụ wee gbajiri mmụọ n'ike agbọghọ ka ibie asị na ihe ha sị na ọ ga-emechi ya mekene taa ka anyị fụ n'anya omenu n'ezigbo ụtụtụ nwa dibịa mgbansi okpuru mmiri ọkwa ọbịa sista m ụtarị echi sista machapụtakwa n'ozi ọma ya ka anyị ji arịọ Chimaima hapụ gị na awa ntịrọ ka ofeke debekwanụ bọbọ nkịtị n'anya n'elu dịka ọkụkọ ọbịa ka anyị jezibe ozi ọma zọpụta mkpụrụ obi ekwekwana ka ihere ozi ọma Jizọs mee gị na akụma ife bụ ofesi afesi ọdara awọ na-abụ na anyị ga-edebegonu n'akụkụ ịma mma niile ego niile bọbọ niile wee debe ya hapụ ịza oku anụ arụ zaa oku nke Jehova nke sikwara m ike mgbe nke m esusuru m agụ ọnụ ọdụm susuru m ọnụ na onye kwere ekwe na Kraịst ga-aba n'ọnụ ọdụm ozusu ike ọpụtakwa ana m eme nkụja akpọrọ m polisi kpọrọ m ndị amị na ndị sakaba ndị mma nwanne Chief George agwa Chief George rịpọtụ ọmụ na-arụsi ogbuta ka e wee zoo oku jere Chukwu ozi nsi n'elu osi n'ala esi m n'elu osi n'ala wee mapụta mana chinyere nwata ibi ya emechakwa onye ya kwuo ya eji wee kpuchi ibi ya na onye a na-atụ m mbọ wee na-achị m ọchị maka na Chineke mkpacha anya mee ka ọ na-ehi ụra mara na ejighị osi niile ata atụ ka ndị abụrụ anụ na Razor Blade dịkwana nkọwa osisi ya na ya ha enwere m oje na mmụọ Chief George Jesus Christ wee jee n'ihu arụsị in the year 2004 kpọrọ barrister Angel Gabriel na Michael soro m stampụ na ọbara Jizọs na Liquid Holy Ghost fire ịda discharge na akwite Chidi na bana ikpe ama gị maka na ọ dị ka ọ dị na akwụkwọ ndị eze nke mbụ isi nke 18 amaokwu 24 Elijah said you shall call upon your God we call upon our own God onye ọbụla ekwe ọ dị mma ọkụ wee bịanụ n'ike wee ree aja ọ dịkwa ka ọ dị n'akwụkwọ ndị eze nke abụọ isi 6 amaokwu nke 16 Elisha told his boy Gehazi ndị nọnyere anyị karịrị ndị nọnyere ha anyị emepe na Gehazi saw chariots of fire bro fear not sista ha fe ọbara ọkụkọ anyị efe ọbara Jizọs agadawa nọ m nọ etu a ndị otu nzuzo si egbubi isi mmadụ wee tụnye n'oke ọhịa ka e wee gwọọ ọgwụ ma ọ bụ nweta ike ka Jehova usu niile nke ndị agha si wee chabiri isi Jizọs tụnyere m n'oke ọhịa dị n'ụzọ Golgota nke Kalvarị isi nwa mmadụ ọka isi nwa mmụọ ebube enwere m ozi chelunu ebuberization your doctor doesn't mean to make you afraid with his prognosis and medical diagnosis but to help you to embark on a good management plan ezi nwanne doc Ashino microscopic siliconoasbestosis agbagbo oyibo report doctor nwekwara ike ịbụ eziokwu in fact ọ bụ eziokwu scientifically true but I have a better report nke Jehova ebube azaghị isi 53 bido na amaokwu nke mbụ ruo na nke abụọ na John 11 ọ sị who has believed our report that a tender plant can grow from the rock so that when Dr. Martha gives you the report of robot calor tumor dolor recommodis against your Lazarus then Dr. Jesus will present the report of Talita Kumi life after death hey I want to speak in tongues so achọrọ m isu n'ire le kazuria le kabosia le kanda santrebosha
na-amata maka ihe nweta ha ụfọdụ na-amata maka ihe ụwa mana ana m amata maka na bụ m adaeze ka mbụ ya mere m ji amata nna m bụ eze abụkwa m nwa eze adaeze ka mbụ maka na abụ m nwa onye mmata ka mbụ onye mmata Jizọs agaghị m eze onye mmata ka mbụ onye mmata Jizọs agaghị m eze asị m onye mmata onye mmata Jizọs agaghị m eze onye mmata ka mbụ. A na-enuchi ide ya na-asụwara maka isi ike juru obodo a nke University na-eribu 001 erighị n'ụtụtụ n'ehihie maka ihe isi ike mana nke na-eme tata bụ siga onye sechara siga na anwụrụ ọkụ isi na bed dị ọnụ ụmụ akwụkwọ ndị a na-aṅụ 12 bottles of odegwu kwa ụbọchị na-azọchiri ọzọ wanụ nke ndị inyom na mahadum ọkwa na the same Nigeria. Tomato achara acha nwekwara ndị oji maka wee bịa ahịa nwekwa ndị edebere awarawa. Your worst year can be somebody's best year. I prophesy to your life. You gonna smile mgbe eburu piom ibe akwa. You shall not beg bread this year, whether the enemy likes it or not, in Jesus' name. Amen. Nigeria na tafufu achọghị m ịma fere tinyere ego achọghị m ịma. Anọ m na federal government of heaven. The economy and federal republic of this country can never decide the level of my prosperity and my future, and it will never decide your own in Jesus' name. Amen. Azaghị isi iteghete amaokwu nke isii na nwata isi abụọ amaokwu nke isii ọsị na Jizọs bụ eze. A na-agbanye ya mkpanaka eji achị ụwa. Jizọs bụ eze. Unu bụ ụmụ eze na ada eze bi n'obi eze. Ya na a ga-ewepụ aha mụ na unu na poverty list. Anyị esoro ahazi obodo a na-ekwu ndị ahịa akwanye ego na ndị ahịa enye nwantị ọ ya eme n'aha Jizọs. Yes o. Ọtụtụ ndị mmadụ a na-akọmplen ihe isi ike chekwanụ nke udena na baba ana m eme nkụja ebe ka na-eriju afọ ncha anụ ka ndanta 1 liter of fuel biko tikwu ego dola ịchọọ fụọ nku na-efere n'ọjị onye a na-achị achịcha sokwa ndị tụrụ gị vootu ndị omekome niile nọ n'Afrịka were n'obodo a na-enwe conference center na crusade ịkwa mbọ ebe anyị chọrọ ka anyị gaa mkpụrụ ozi ọma ka ị na-agha nke gị Jehova na-eche ndị ya iya